ndị be anyị kene m ụnụ. O nwere ife ntị ka m bịa kwuo ebe a, o wutena m nke ukwuu. O tee na o ji wee na-ewute m, na-ajụ amapụrụ Nnewi amapụ na Anambra, amapụrụ Nnewi amapụ. Nnewi so na ebe Anambra gọọmenti na-anatakarị revenue. Nnewi is one of the places ha na-anata revenue na Anambra State. Kọntena na-akwụsị na Nnewi a na-agụte ọnụ. Revenue ijeruo na Nnewi godu na Nkwọ Triangle efu ndị Anambra tax collectors eshie akụkụ niile. Ka ezi feme na Soludo ya lilo Nnewi. Achọrọ m ịghọta. Biko no, si kọwatụrụ m ka nghọta. Anyway, ka m kpọgodoro na ife a ka ọ nọ n'ụlọ tupu anyị wee kwuo okwu dị na ya. Ekwesịrị evidio ilo Nnewi niile. Agbagharịa na ilo Nnewi niile ma Bank Road, gbagharịa ilo Nnewi niile. Vidio chaa ya, eje ebe ndị ọzọ vidio ya. Gbadaa Agụata vidio, gbadaa Anaọcha vidio, gbadaa lokal gọọmenti niile, evidio chaa ya. Evidio na Nnewi, compare contrast ya. Na ọ bụrụ na Nnewi ndị ọnụ lụrụ n'okwu mma na enwere ndị gbasigasịrị ike, nwere ike decide fate ha 2025 ihe a ga-emelu Nnewi. Even bido kịta mebie maka Nnewi kwesịrị iwe big London. Revenue container IGR a na-ana n'obodo a. In short, tax and revenue a na-ana n'obodo a Nnewi. You understand me? State government ekwesịrị iji Nnewi wee egwu egwu. Eme anya moto, nyacha moto, paaki ya moto aha na-achọwa mmiri ga-awụ ya. Suspension, ntikasị, onweghị ilo fọlụ n'obodo a. Onwedị onye ji ekwu ya. Ka anyị kwuo ya Nnewi a wee ebe anyị nọ. Ebe onye nọ ka ọ na-awachi. Esi m esibi obodo a, ụlọ onye Anambra. Ọ ya ka m ji ekwuru ya. Ebe nọ na Nnewi, m ekwu maka Nnewi. Maka ebe mere m mma, ebe nọ nwa aṅụrị. Ebe nọ na-elinwu nri ọnụ. So if we don't talk about it, ọ na-agbawa m obi. Anyị nwere ihe Chukwu gọziri n'obodo a. Onweghị ihe a chọrọ n'obodo Nnewi a ma enwe. O so na the most blessed state enwere. In short, the most blessed town enwere na Anambra. N'Africa anyị nwere ihe ọwụ na Chukwu ji agọzi mmadụ. Ga-ekwu okwu gọọmenti anụ. Achọrọ m ka ekwuzie okwu ka gọọmenti nụ. Honestly, ọ na-ewute m. Awụrọ m indijin Nnewi mana Nnewi na-ewute m. O wutere m nwa. Nnewi dịka ụdị Igbo siri nọị na gọọmenti Nigeria. Ọ ụdị anyị si nọị. Honestly, Nnewi nọ ka ụdị Igbo siri nọị na gọọmenti Nigeria. Ọ dịka emere ha mkpapụ. O kwesịrị ịdị etu a. Achọkwuru m ka gọvanọ soro n'ụlọ ọnụ m. Onye na-ekwuru wa evangelist onye ka obi ezu. Nnewi mere mpịtọ. Nnewi mere mpịtọ. Siti ya aka nke a na-alụsị kụwa isi. Nke ebidola ịlụsị lụwa ya. You understand me? Anyị ma na ọ dịrọ izi wute ndị gọọmenti ọwụna. Mana Nnewi kwesịrị ka enebara ya anya. Obodo m nọ. Ụlọ obodo m likely. Obodo dị mma. You understand me? Japan of Africa. Obodo na-agọzi nwa ogbenye. Obodo mmadụ na-awa ọgbara aka bịa a na-agọzi ya. Ọ ma agọzi ya agba nkịtị. Let's talk about it. Onweghị ilo fọlụ n'obodo a now. Onweghị ilo fọlụnụ. Onweghị ilo fọlụnụ. Onweghị ilo fọlụnụ. O nwere ihe ndị chọ ka m wee voice note mee ya. M were video mee ya. Ọsọ ga-apụ ndị mmadụ okwu. Onwe onye gwara bịa Nnewi, ọ bịacha Nnewi ọ na-ajụ, oyi ahụ Japan of Africa. Ọ na-agbawa m obi personally. Awụlọ m onye obodo mana anọ m n'obodo a like ihe a na-eme n'obodo a. Gọọmenti gbọtara anyị ọsọ enyemaka. Igwe Olis Road, Bank Road, onwe ebe fọrọnụ. Odo Onitsha Road, onwero New Road, onwe ebe fọrọ. Onwere ebe ị ga-awa ite isi. Ọ David Road eme agaghị aga. Onwe ebe ị ga-awa ite isi ọ dị n'obodo a. Bikonu, anyị na-ayọ the government nọ in power ka ha gbatara anyị ọsọ enyemaka na Nnewi ya biko. Awụgodo ilo ude esi gbata ọsọ enyemaka lụọla anyị ilo Jewel Teaching Hospital pụọ ihe ma ilo niile ude ahụ o si dị ebe ahụ ya dị ebe ahụ ebe ndị ọzọ ndị nọ na Nnewi ji enwe aṅụrị. Biko
Okay, ọ dị ka alụgo nke jel teaching hospital. Achọbụ m ikwu maka enwere mgbe m chọrọ ikwu maka ife illegal teaching hospital, one of the best hospital na Anambra nke dị na Nnewi, Nnamdi Azikiwe teaching hospital. Ife illegal ya amụọ na alụgo ekịta, ọ dị ka ọnya ka ọ na-ekwu, ọ dị ka alụgo nke ahụ. Onye ahụ onye Nnewi mana ọ bi na Nnewi, ọ na-afụ ife na-eme na Nnewi. Nnewi na-akpa ike. Nnewi is one of the most industrialized place na Anambra State, if not Nigeria. Gọọmenti na-anata ịtụtụ ego na Nnewi tax. Kedu ife mere na gọọmenti anyị edozizi Nnewi? Kedu ife mere na a na-efiksi ebe ndị ọzọ na anyị efiksi Nnewi? Kedu ife mere na anyị ewere ego Nnewi weje ebe ọzọ anyị alụkwazi nke ọgọdị ilo nkịtị si lụọ ọrụ Nnewi ilo? Okay, maybe politics gonna Ifeanyi Uba. Ifeanyi Uba anọghọzikwa ebiko lụọla anyị Nnewi na ọnọ maka Ifeanyi Uba ka eji eme ife a. Hapụzie Ifeanyi Uba anọghọzie lụọ Nnewi donu. Ihe ebe na-anaka ego na Nnewi nakọcha ego ihe alụ Nnewi. Achọbụgo m ikwu maka ife a mgbe ahụ mgbe teaching hospital a mgbachikwa nkịtị nsị ka hapụ lụọ na anyị Nnewi nwoke. A na-emedu gọvanọ ọhụrụ na-abịadụla Anambra, ọ bịacha ọpụkwa ọ hapụkwa Nnewi. Even mgbe Peter Obi ndị Nnewi complain, anyị ma na APGA ka abịagodu hapụgodo ife ndị ọzọ. APGA onye mere na Peter Obi batakwala ọzọ, onye sọpọtụ Peter Obi Ojukwu Nnewi. Kezi ife abịazi a na-eme ndị Nnewi ka okay, apart from na Ojukwu major force na APGA onye Nnewi, a na-ewere ọtụtụ Nnewi na-generate internally generated revenue IGR. Nnewi so ife na-atụnyeghị nne na Anambra. Kedu ife wụ na ya hapụ Nnewi etu ahụ? Ema ọ dị aji ikwu dịka a na-ekwuka. O nwere nke ndị big man ya alụ, mmadụ na-alụcha alụọ ihu be. Unu echezi na big man gọọmenti lụọ ọrụ dị ụlụgụ. Ọ nọ maka Ifeanyi Uba ka iji emerie na adịghị alụ na ndị Nnewi ya atụnyere Ifeanyi Uba, ma ọ na ha na-atụnyere Ifeanyi Uba na ya atụnyere go. Ifeanyi Uba anọghọzie lụọ ya. Ọ gịnị na-eme? Abịa akpọkọjuo tax collectors echi Nnewi from Anambra State government, echi akụkọ na Nnewi. Ma ndị amaghọkwụzi ebe ọ ya wee paakị ya akpụrụ eburu moto esizie. Doziela anyị Nnewi. Ọgọdị ya lụọ anything na Nnewi, ya yọhọdụga anything. Lụọ ilo na drainage. Maka ife na-aza Nnewi, Japan of Africa. Ịmakwa ụdị companies dị na Nnewi na idozie Nnewi ọfụma. Idozie Nnewi ọfụma, you will generate more. Nke gọvanọ ahụ na-abịa kpachapụ Nnewi n'akụkụ. Nke ọ na-abịa kpachapụ Nnewi n'akụkụ. Na olu onye na tax bịa na Nnewi bịa na tax. Ndị na-achị Nnewi kwesịrị ịgwa gọvanọ ife anyị chọrọ. Ma ndị representatives Nnewi, ma ndị eze, olugo ka ya agwa gọvanọ ife anyị chọrọ na Nnewi. Anyị edozi Anambra niile. Mana ụzọ ahụ isi anatakarị ọnọ ka ịbịa kịta hapụ ile Ọnịcha ya alụ Ọnịcha ma Ọka. Anyị aha asị gị lụọ maka nọ Nnewi, anyị na-asị gị lụọ maka na ebe a so n'ebe esi anatakarị tax na edozie ya ọfụma anatakwuo mmụọ. Ụlọ ọmụdị kọntena na-abịa na Nnewi, ebe one ka kọntena na-abịa etu a. Olu na ịnata asa anakọcha n'akụkụ ọwụ na ihe afụgo m ndị si Ọka. Ọgụnụ dị ife a. Ọwụ na politiks nya bie onye go na ya na-azụ anọghọzie. Dozie Nnewi ka o kwesịrị ịdị. Ọgụ nọ na ihe atara ka imekọta ndị Nnewi ka ndị Nnewi tinyekwuolu gị ọgụgodo na Ifeanyi Uba na ka ife a na-ekwuru ife a. Abịa na taasị nara taasị. Ịnacha taasị hapụkwa ebe ahụ etu ọdụ. Nene bank road a oteena onye a na-ekwu okwu kwukwa maka bank road a.
ndị nọ n'ọchịchị na Nnewi elugo ka ọ na-apụta gwa ha na ọ ya emezi na ọ ya emezi na ọ na-emeghị edozighị ife. Ịna ife okwuru kịta Nnewi anọgo ka ife a na-eme ndị Igbo na Naịjirịa, etu a ka Nnewi si nọ na Anambra, ife a na-eme ndị Igbo, Nnewi nọ ka onye represent ndị Igbo na Anambra. Hey, afụgbokwa m, agwara m ụnụ ndị be anyị ọtụtụ ife na-eme anyị si na steeti level anyị na-afụ. O si na steeti level federal, nke federal anyị ma nsogbu federal, mana na steeti eme ife ọfụma na steeti ihe afụ ezigbote mgbanwe. Ndị sisa gasị a cowboys a na-achị enidigwu ka mmadụ gwe Mr. Economist, enidi ka akụzielu na ebe anyị si enweta, ebe a so n'ebe isi enweta karịrị na ya ahazie dozikwuo ya ọfụma. Asịrị mere Economist aghọtaghịzi m. Ọ ife ka Odumeje ji wee sị prọfesọ agụ na-agụ ndị mmadụ, and he was right. Hey, ka hapụ ebe a biko na gbasaa n'ozi a.